Bishop, good afternoon. Young boy, baby. Come on, how I'm never got body who I put to FB, YouTube, got any room interview. Yes, sir. You put that in the initiative. I jumped that touch. Oh, yeah. That would have made such a nonsense. I hit it on. I got where a contest a wait and no to each other. Name of sister, baby, Lebonke. Take me. It's a shalia. I had to a phone and I gave you a lot of Galamas. Emagi Kesha was straight. Tangeline. Emagi Kesha was straight. Tangeline. Emagi Kesha was straight. Yana Walla Bianro. Yana Walla Bianro. Wapakanga. Where I can confagangi wap. The banker hanga wardrobe. Tono. Wapakanuku, waping Gabranga, Beber, Makanuku, Wapakanuku. Whatever Vasipia. Gato front. In a wood reverse, get you while you to reverse one. I think you would reverse. Gana about Kesho. Tono, get what I so piante. Oswole. It are full. 95. The other baby. When he tiri not Otele. Oh, where? That was a phone. Why you bad? Have more boy. What pack on to Tishiga? No. The way who got straight to ta, but he who got straight. Where get you walk on a who? What a color to you, the munga. Where get you walk on a who? A bear with that boy. Have more example. A bear example. Oh, that. To show quick, what pack of proof for me. Oh, good. It's your more left. I don't know. Naga hand endo. No, ma, woman, and name on none. Nago one and donna. Any brun nugget. I cheer. Hey, Emery here, me. I'm out. Donna. A crank can walk. Okay. On watch here in a family. It's Bahaga. Obiano join you. Obiano Thomas. Dibian on a family. Wow. Didn't care now. A Market and Degany. Allah company. Allah company. Lenkawala company. Ndi name Nunu Milk. Commissioner and I. Esima Abuja. America adopt. Mbao. Umunega biole.
I do know. Enwere nke ara agbaga. Mba. Enwere nke na-aṅụ goofu. Mba. Ohi ọ dị na famili unu? Mba. Ị ji akpọ ajị otele akpụ? Eye. Atụla ashịrị si ịmara na ị na-akpọ ajị otele enwere rizin gị kwuo rizin ọ na iji akpụ enwere rizin gị sị m na ị na-akpọ ajị ma ị nakwa na-akpọ ajị otele sị m na ị na-akpụ. M na-akpụ ya ọ dị mụrụmụrụ. Ahụghị ọ na-eshi ushi. Mba o, abụ m ụtọ nwa. Demyo nwa bingo m ji gwa ya ajụghị ajụ ahụghị ụtọ nwa Chineke agbaghị ọkụ nwa bingo nwụrụ anwụ iwu wichi ụtọ nwa onye gwara gị sị ewu ụtọ nwa Chineke agbaghị ọkụ nwaanyị a na-akpọ ụtọ nwa ịmasị nwaanyị nwere agwa ọma ịbịara ga bịa gwa m sị ewu ụtọ nwa chesa wo otele wo ya wo na ewu ụtọ nwa ịbịara ga bịa gwa m sị ewu ụtọ nwa tọgha ka onye abata gị n'otele na ya wụrụ otele ga-esi wee kabadị ịbịara nga abịa gwa m sị ewu ụtọ nwa anwa tinye aka na ha otele ga-esi wee nọkatụ ya na kabadị ịbịara nga abịa gwa m sị ewu ụtọ nwa ọ dị mmadụ ga-ege enyo na ga-enyo ma ọfụfụ ege enyo na ma romansị ma gị na grizi moto ndị mekaniki ji akọjụ na taya moto afta taya n'otele Braga abịa gwa m sị ewu ụtọ nwa iche onye ndị kọndem oyi leta ya agịtaghị na akọjụ asụ n'aka na wụla jụọ gị ya n'otele rekọrọ m sị ewu ụtọ nwa bingo nwụrụ anwụ ma ahụ eze gị Braga ọma ka imegiri isi mgbere ya Mba, isi gị ife eze m na-egosi gị eze m. tanele hicha isi gị bịa ga na-emere m isi ụta ọwara ya gba gị itika choki ya No. ya sitọpụ di ya sitọpụ Braga bịa ikpewe m ọnụ gwa m sị ewu ụtọ nwa iche ndị fọkaniza na-eme ewu ụtọ nwa lele onye ewu ụtọ nwa ipụghị pa ebira nga achịghị ọchị ka m kpaghị ọchị ahụ n'ọnụ ipụghị pantị na welie pantị gị na enwe nga a ga-ahụ tụpụchara atụpụ ma n'ihu ma n'azụ Braga bịa gwa m sị ewu ụtọ nwa ọkara mgbawa otele mekwa eghi nwa bingo ewu ụtọ nwa isi ya emechala espaya ihu ego iji eke ike ọtọ tụọ onye na-enye gị eke asị ngata mbi o mega gị ntavi ya weta obiọma m ga-ebịa nga agwa m onye ewu akwara anụ ụdị mmadụ gị na-atama gị na aga ese akwụsị gị asaba ma enye enyo bara nga abịa ikwu ụtọ nwa mọnị na ga-enwe ike ere mma na bedi ekpe ihu ya dị nnọọ ka onye panebita na-emetụla aka ka m nụkpa agada statement eke ọ ga-ekwu ọtọ nga gba ma ele gị nkụ ga-eyicha hanga onye hanga eji ahanga akwa na wọdrobu bara nga abịa gwa m sị ewu ụtọ nwa ị na-ama ma onye dibịa gị kwụ ụgwọ isi gị after this interview bịara nga asị m ewu ụtọ nwa takwanụ m gị fil ole na ịka dị yọng egenyo ma griz a na-akọnyecha na moto mebiri emebi bịara dị moto bịara nga bịa kpoo m na abụ m ụtọ nwa ị gara ụlọ akwụkwọ mahadum n'ụlọ akwụkwọ ị gara Aga m esu gịnị ka ị gụrụ mass communication. ị safụọla
Eh. Kebe Safro. Asabu m n'Abuja. Emani Eshi. Go. Umunne Gadiole. I didn't know. And when I came on Yush. Mba. Every Google. Yeah. Otele achapụrụ ihe ụtọ dị ya n'ime. Akwụkwọ ọdọla gị mbụ. Mba. Oke otele ọ gaala gị. Oke Otele how? Ejuga m oke otele how. Ejuga m oke otele how. Ị nọrọla ụta switi na-akọ gị. Ga-enwe switi. Mba. Ihe dị ụtọ ahụ adịrọ. Anaghị osiri ike. O shiri ike ọfụma. Anaghị osiri ike Ọ onye ọbụsọ ụtọ nwa. Anaghị esicha gị ike. Pere nga abịa gwa m sị ụtọ nwa. Look at nwa agbọghọ bịara. Damn you nwa bingo onye ara ya siri ike. Damn you. Ị na-aga ụlọ ọgwụ bara ihe siri ara gị ike. Ụmụaka ibe gị anaghị rịcha rupu. Anaghị esicha gị ike kpọnkụ. Asịghị damn you nwa bingo nwere anwa ebere nga abịa gwa m sị anaghị siri ike. Ọ dị soft kwụrụ ọtọ. Onye ara ya siri ike ebere nga abịa gwa m sị anaghị siri ike. O nwere ike cheke anaghị na nipụl adịghị ya. Branga begwa msana gishirike. O de mmadụ gị na-eyipụ gị akwa na nipụl anaghị abịa n'akụkụ nga abịa na ya. Beregwa msana gishirike. Asị gị dambiu shigam gene. Furana ndere gị mobile oil bịa nga bịa asị m lee. Ile gị anya. Gaa ngere gị mobile oil. Go wele hụrụ nwa agbọghọ bịara gị mobile oil. Lee ya anya na ara gị lee ara gị. Piranga bịa gwa m sa lee ya aka mma. Ọnụ na-agba gị lee ihe ọnụ gbaga gị nwunye Fero. Lee ihe ọnụ gbaga gị nwunye Fero uwe ọhụrụ. Wepụ aka na ntị gị. Lele onye kpọrọ onwe ụtọ nwa. A na-akpọta gị nkụ ka bread anwụtara. Bishop ọkpọrọ nke ọ dị soft o. Damn you, get it soft. Mmadụ letara ala gị. Mmadụ ịtọ. Aha ha. Ikechukwu, Kenechukwu na Ahmed. Iji aṅa amụ. Mba. Ikechukwu ọrụ ha gịnị? Ikechukwu bụ dọkịta. Kelechukwu ọrụ ha gịnị? Kelechukwu bụ injinia. Ahmed bụ onye? Ọ bụ forex trader. Ahmed ya wụ na onye Awụsa. Onye Awụsa. Look at ese ụtọ nwa. Onye Awụsa elere gị faja asacha gị otele. Ekwe ụdị onye tara gị onye a na-ebe ugwu. Ịza gị ụtọ nwa. Onye Awụsa tọrọ ụtọ o. Damn you nwa chi ọbụba onye ala ha ji tagha. Pranga bịa gwa m sa Ahmed atala gị. Ama ya aka n'otele na a ga-amụpụta osisi suya atachara ga-anọta gị yelo ose ya. Onye Awụsa gara akwụkwọ. Gị bịa nga afaja ma ọ na-agwa m sị asị gị damn you nwa asị gị damn you. Onye Igbo bịa na-abịa ịkwụ ụgwọ isi gị tamaga na anụ aka eminini n'ime otele gị. Pranga bịa gwa m sị Ahmed atala gị. Nwoke ọzọ bịa nga ahụ n'otele gị shiwe onios shiwe onios ya la tụrarị perfume ha. Nọ nga ahụ Ahmed ata gị. Onye nke a gara akwụkwọ and ọ dị ọcha ọfụma. Gbanụ m ihe ọzọ fọrọ kpọrọ onwe gị ụtọ nwa.
Kam no kwa ni te mere nwanye tafi ya bi ibuli onwunye elu nga. Nyeke onye look at it. Onye nde boto nde kai minini. Hata la ge bia nge mere m guy. Amedo Jobu tagi contract with that. Amedo Jobu tagi contract with that. How many years can I take for 2 years. Otele Rosana. I made the track 2 years. Oborage nampo. About, like I said, this is not on what or Nakini. now made the bon what or Okay, for that reason, I got ya lomaga. If only bo wala loro ba mana hewde. E ga me da ha lomaga. If that was that boy. If that was that boy. If that kai minini boy. O ga kubushi. I made the drag to them you trebe ku at this girl wara ya bage. I made the drag 2 years. Then he catch what how many years? I date you long. Okay, catch ku no nyibo. Getting a call how many months? Oh, just a year I did. You can't grow a year. Then you can't cause a one yibo. Yeah, tag how many weeks? Mono yenka hataro. Getting a town, Gana Nashiego. Gana Nashiego. Then Oya was Sabia. Get pay you till 2 years. Get Bianga. Bam say what on one. No, ya no nigga. Make you punish sugar. Make open sugar. But I got beg bam say what on one. Only botiga monam all magana. Otele what you? What you? But I got beg bam some what on one. Otele Ndabu Kitrala bracket Abani Miaho Sugar cane Quili Yala Suya Bratafo Ijanyo Again yellow dimp wineti. Yen native. You may get call. About 10 and you can live. You see me get call. About 10 and you can live. Here Bugana won't be together Ahmed. Ikechuku. Tell Ikechuku. Mbudawa no n'ime. Mbuagbe awerele mmiri amo dawa betage. Praga bitrim. Mbu ndagbere fura de nunu n'Otele. Yela Oji Igbo gbara abụọ n'ime. Genotype ga. Genotype mbu AA. Blood group ga. O+. My phone number ga. 07055062517. Second my phone number ga. Do you think I'm talking here? 07055251789. Hey bro, no, hey bro before. Repeat it again. 07055062549. You only one yoshi. Ahmed ga wish. If Ahmed no pay your bride price, brass of woman. Monya was a bank work this week, Maraso. Monya was a yellow umong gearege, umong geabuge here concum shoe.
agaga n'ụzọ abịa kwubushi ma so ụmụ like Renda Ahmed kwe hụrụ tite mere olu me take her time ọ wee na-aga n'ụzọ ga na-eshi dawa me take her time ga na-aga n'ụzọ ga na-eshi dawa Afọ m nwanne gị nwanyị. Ewo nwanne onye nwanne m nwaanyị onye Awụsa ata damn you I reject you in the name of principal anyị nwanne m nwaanyị ebe